Hey! Guy! Ọ gịnị? Ị na-eri ịfụ nwa. Ị kwesịrị ịfụ nwa. Nwa m na-agwa gị, abịa n'ogologo ọ dịka onye nwa sụkalị. Ịbịa n'iru ọ dịka ọsọ ya nwa ka Chineke ka ụbọchị ụka. Hey! Ka ọ bụ na-alụ. Chineke kụpụta ebe a, ọkụkpu ebe a. Hey! Nwata bụ akwa. Akwa nwa enenebe dị ọrụ. Abụrụ m nọ- Nwata bụ ife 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 m na-eri. Emeka. Emeka. Ọ gịnị? Emeka, ịmadịkwa ebe ị nọ. Ka ebe anyị nọ. Emeka, ebe anyị nọ bụ Abakaliki. N'imesi ya. Emeka, sọsọ afọ obodo a, Abakaliki na-achụ ụwa ọsọ. Emeka, aka m ga-epi epi n'obodo a. Esigo m n'isi ruo n'ọdụ obodo a. Emeka, ejego m izi. Emeka, ejego m ịza tụ mgbo. Na-afụ ndị gịnị? Emeka, agagharịgo m obodo. Emeka, ifulefe ịkọ maka Chukwu kere mụ na gị, ọ dịrọ n'obodo. Hey! Emeka, ọ dịrọ n'obodo. Hey! Ama m ife ị na-achọ. Ịchọ ya ka ị panie m ka anyị nwa agaghị alịa. Ka m gwazie gị eziokwu maka Chineke ke mụ na gị. Ife ife a nkụwasịa gị oruruo ụdị mmadụ nwa na-arụ. Ọ na-amazị m ka m ga-esi kụọ amazị enwe ka m ga-esi kwuo ozi ekịta ọ dị ka mfu ndị Jesu Meri nne Jesu ka m ji kwado ya n'ọvụ. Ihe duje m ga ejefu nwa nwa m gwara gị na njide lu. Ọ bụrụ na m amara onye bụ ọ bụrụ na m amara onye m ga-asị na ị na-esewa, m ga-asị na isi mgbaka na-enye gị nsogbu. Anọ m ebe a na-akọrọ gị ụzọ ndụ, ị na-achọ ụzọ ọnwụ. Mee ka m gwa gị, ọ bụrụ na efu nwa a na-agwa gị kịta eju ụmụ maazị iberibe ị na-aga afụgasị n'ume ọfụ ụmụazị mgbeke ị na-ada afụ n'ezi ahụrụma ahụrụma n'ezi na gị na a na-agba aka n'ike n'ezi n'ime ịfụra nwa eju. Emeka, nwa ị na-ekwu ọnụnụ onye oji aka n'isi ọ nọ n'ime ime ụlọ. Kedu mbọsị m ga-afụ ya? Achọrọ m ịfụ Mary nne Jesu. Achọrọ m ịfụ Queen Elizabeth ị na-ekwu. Kedu mgbe a ga-afụ? Ọ nọ fụ kịta n'ebe a na-agba mmiri na-eche m. Mụ na ya kpaa na anyị ga-afụ ebe ahụ. Ọ nọ ebe a na-eche m. Ọ wụ na ọ ga-ekwe gị ime, anyị gafe. Ị na-ekwu ebe na-ekwu mmiri? Ngwa. Ị na-ekwu ọda ya nke ebe na-ekwu mmiri gị na-ekwu? Ọ nọ fụ ebe ahụ Ọ nọ na-eche m. na-eche gị nwa, ị na-ekwu ya n'isi isi na-anakọ ya eli. Ikwete na ofe ife okwu kwuru anyị jee. Ị ma na ejiro m ife gbasara nwaanyị egwu egwu. Anyị ga-afụ anya gị. Na osisi ọsị nnọọ ka ọ gbagbuoro m nwa. Ndoo. Ya ewutena gị. Ee, nne m, mụ na enyi m nwoke onye kọpasịkwana ka anyị bịa fụ gị. Mụ na ya akpọgidego ihe gbasara gị. Nsị ya na ọ ga-aka mma na mụ na ya bịa mara ife ọfụ gị. Nne, kedu? Ọ dị m. Kọ. Kọ. Kọpa. Kọpa. Ọ ya nwa. Magrifine. Cup Prince. Ha niile bụ ofu ihe. Ọ bụ ya kọfị. Ọ Magrifine. Magrifine. Oke, nne. Nne. Ọ dịkwa mma. Ee, ka ka ga-esi fụkwa n'ọzọ? Chọrọ ịfụ m ọzọ. Ọ na-ajụkwa ajụ. Afụrụ m ka ọ nịkwa niile afọ ọhụụ tii. Nne, enyi m nwoke enwe ebe anyị si nnọọ ọ ṅụjuru mmanya afọ. Ọ sị na ọ ga-achịgide ọchị ụbọchị taa aka. Aga m achị. Abịa. Aga m achọ ịfụ gị ọzọ. Hey! Ifele emegbuo ya. Ewepụ n'aka. Ọmụmụ ohun tẹ̀ hùn lè mí mi lè mẹ́tì mẹ́ka. Na m jere ụlọ anyị dede mmiri ọkụ mgbe m fata m ahụ. Ka m binye gị mmiri ebe esi na ị ga-abịa. Aga m ala ebe a na-eche gị. O, nna m. Kelele m. Abọsị ọhụụ. Ngwa gaa nụ. Emeka! N'osisi fọ ọgwụ. Take ife na-afọ. I mebere na otigoro ịfọ gị ọhụ. Ịfọkwa gị ọhụ. Uchenna. Ọnị. Ndekwa nke ị nọ ọdụla ebele akwa ekwa. Ọnị. Papa, Papa, o bidowe ọzọ. ugbu a ka ọ ka njọ. Hey! Mmanya kwana ndị ebe ọ nọ. Ọ lọtaba ọrụ mgbe ọ gara kemgbe ụtụtụ. Emeka, Okay. Emeka biko, rapụkwa na nna amụ amụ. Rapụkwa na nwa kwuru okwu tọrọ amụ nya mmụba amụ daa na. Emeka nwa bụ mami wọta. Ife niile i kwuru maka nwa Emeka, ya, ife i kwuru pere mpe. Ife i kwuru Chineke anwụkwanụ m. Hey! Ọnụkwulu nje ekwuonu mma. Hey! Akwụkwọ gị. Emeka nwa bụ ụdala. A gwara gị na nwata bụ ụdala. Nwata bụ enenebe eje ọrụ. Hey! So ofu ife ka m chọrọ ịyọ gị. Gịnị? Sotu ofu ife. Ọ gịnị? Onwe gị si tụsịa nwa. Ịkpafetala ya ọga. Ọkwa ịma na mụ na gị wụ ọyị. Ọkwa ịma na mụ na gị wụ ọyị. Mana were nke a sọrọ m. Were ife a ikwu kịta sọrọ m. Egbe eluigwe, ọ bụrụ egbe eluigwe ga-esi ebe o si gbaa gị n'imi. So Emeka, olugo n'ife nwaanyị gị bịa balụ m. Ị na-apụ ara. Kedụ mbọsị fụrụ nwa? Kedụ mbọsị fụrụ nwa ị na-abalụ mba dị na-adị? Hey! Dịka mgba gị. Nke a bụ ọkwa ụmụazị ndị a na-esi agụrụma agụrụma gị na ha na-ayọtọ ihe a na-aghọtọ n'obodo a. O wee bụrụ nwa Chineke ji aka ya wee kwọsị aka wee binye m nwa dịka efu egusi ya na ji asụrụ asụ. Nwa m na-eche ka ọ bụ na nnọọ na ọ bụ na ya emechaa program NYSC a m wee gwa ya okwu ọnụnụ owu na okwete. Taa! Gịnị? Gbafuo. Negoro na-ekwu okwu ọnụnụ. Negoro na-ekwu okwu ọnụnụ. Na biko kọọ ife ọzọ ka nụ. Nsị gị kọọ ife ọzọ. Emeka, ka m gwa gị. Iche na ọsọ gị bụ onye nwere ezigbo anya eji afụ ezigbo ife. Emeka mụ na onwe nwere anya ji afụ ezigbo ife. Mụ na akọlị, ọ ka akakwa ịma na ije kịta ji elie nwa a. Ilisie ka mụ na onwe m lie. Amakwa m ife m ji agwa gị. Oge iche na nwa ga-echelu gị. Enwee mesie NYSC program. Osu ụdị enwee bend okwu ya. Ya sị ka Emeka biko bịa nụọ m. Emeka biko bịa nụọ m. Emeka ọ bụ na ọ bụrụ ọgụ nwere onye ọzọ. Emeka Emeka bifo anyị mesifa nwa ji ụmụ ịnọ. O kwetechara ka Ụmụ ụmụ ise. ọ kwetechara ka ọ ka o si kwete. Ebe ọ bụ na ya bụ nwa nọsụ ya anyị bịa ebe a bịa ime program a o ya anọkwa anyị mesịa program a mgbe dọrọ ya anyị naba Ọlọnlọ. anyị ga-akọchara. Okwu nwaanyị na-agwa di ya n'elu bed gịnị? Ọkwa Mba, ife na-ekwu kịta bụ okwu nwaanyị na-agwa di ya n'elu bed. mana enu oche ka m gwa gị Ọ nke a. ga-echelụ gị. Enwee mesie NYSC. Emeka onwe je. Emeka biko sofu ife. Ọ bụ na ijere kịta. Emeka nsi n'azụ jee. Agwakwana ụwa na m mejọrọ gị. Agwakwana ụwa na m mewalụ gị obi. Ị na-aga Because m ga-esi n'azụ ị jee. na-aga ebe ọ nọ na-esi agụrụma agụrụma. Ọ na-esi ogiri ogiri. Ị na-akụzi gị onye. Ọ na-esi ihe Emeka na-akụzi gị onye ọ na-agwa aka n'ike esi So mụ n'imi. jee gị na- Ọ na iche Na isi mụ jee. ọ bụrụ na ọ na-agwa aka n'ike esi n'imi jee. Isi mụ jee Ọ Emeka. bụrụ na ọ na-agwa aka n'ike esi n'imi jee. Nne odogwu. Odogwu anya nọ n'ebe a ka ọ dị na mma. Ị ka ji n'aka na nwa ga-abịa ebe a. Ee, ka agbagwojukwa m anya o. Ọkwa mụ na gị nọ ụnyaahụ ọ sị m na ọ ga-abịa nata bịa fụ m taa. Ọ bụ na m anọ mụ na gị anọrọ dị ka m na-akọ ihe na-ada aba n'oyi. Echere m na nwa ka ga-abịa. Nke a bụrụ nsogbu na ọ bụrụ na ọ bịara mụ na gị akwụrụ gafe ya na be ha. Gabeghị ma be ha. Ị na-ekwu gabeghị nya anyị pụọ n'ụzọ gị anyị jụ elibe ahụ jụ. Onye anyị fụrụ asị biko ị ma be karafa nwa gị azụ gị na-akpọ ya. Amuche biko ị ma be Amuche ị ma be Amuche. Ma ma ama be ha ichefuzi onye ngwụ ichefu na mụ na ya kwụgabe ha ụnyaahụ mụ na ya fụsị iji gosi na ya na m fụrụ ya n'anya. Emeka aja anụ. Nwanne nna. Emeka iwu aja anụ. Nwanne nna. Ohere adịghị agafe gị. Ebe na ohere ọ bụla efu. Ilugo be elu. Ewu ụmụazị. Ị na-amụ amụ. Aja ejekwa m ọzọ m. Mana eme ịma nke gị wụ ihe tọ ihe tọ ihe tọ. Bụ ebe a, bụ ebe a ha ncha bụ ofufe. Ihe ịwa aka n'ike. Bụ ebe a. Baba! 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 Emeka, amakwa na ya ma nwee nsogbu ma elu ebe ahụ. Ama m na ndị be fa amanya anyị nsogbu. Ịma ka ọ dị mbọsa ije na nke mma. Chidi na-amụzi amụ. Ichezogo ihe m gụrụ na mahadum. Ọ maka anyị nọzi n'obodo ha. Egwu ebe ahụ ka a ga-esi mee ya ga-apụta. Olugwa mgbe ịwa anyị mmiri ọkụ mma agwa gị. Mmelotele gị ife niile ifu. Nda onye chi ahụ m n'enya nke ị gara ịhụ m n'enya. Ọnwụ nda ihe mere gị iji gbuo eba m. Chukwu metere m nna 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 m. Bịa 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 bịa. Ekwenye ju na nke Amuche ka ya na-emezi ebe ahụ. Emeka, okwu ife m na-eche ọ dịkwa ka mmadụ anwụrụ ebe a. Hey. Emeka, o nwere ife m na-eche. Ndị Igbo si na onye bịala iku nwa bịala ọbụna nwa bịala iku anwụgo ọ naba, ọ ka mma na anyị nabara. Mba, Chinedu, ka eke si ekwuzi otu a na m ga-abịa na nke Amuche fụ ebe ọ na-ebe akwa kwụcha ike naba. Iyi ebe ka anyị jee ebe ahụ, ọ bụrụ na mmadụ nwụrụ abịa anya mgbaru iche na akwa ọ na-ebido m mma n'obi. Emeka nwanne m, hai, akwa adịrọ gị mma n'obi. Emeka, ị ma na ọ malụgo gị arụ bụ ịnọnyere ndị nwụrụ anwụ. Mgbe ọ malụ gị arụ, Emeka, ọ ka gị mma na ijere ebe a ilu enu onye live nọ ndụ ọgọ gị isolive na-akwa akwa. Mụ na onwe m gịda bụghị m ebe m nọ. Ọ na-agụ m. Ụna ka nna gị nnachi. Ime ihe ọbụla na-abụrụ ihe egwuregwu. Emeka nọdụzie Ọnwụ na mmadụ, ọnwụ na mmadụ nwere naanị. Nọnyelụva. Chinedu, bịa nụ ka anyị- Emeka nọnyelụva. Chinedu, chegoro, bịa Chinedu. Ọrụ kwuru gwogwo na ọrụ akụgoro m eziokwu ka nna gwa gị. Ọrụ akụgoro gị. Aghọtara m ife na- Nke nke na-aghọta. Ị ma Amuche na mpa ya adịka. Gị na Amuche ama n'ofu oge ma ọ kpọtara mpa ya afọ. Gị na ya nọrọ ihe ọgọdọ ihe ọ ga na-ekwu mpa ya nka, mpa ya nka, mpa ya nka, mpa. Emeka, aghọtara m ebe okwu gị, aghọtara m ebe ị na-afanye okwu a. Gbaa m okwu n'eze ka m ghọta ife ị na-ekwu. Ihe m na-ekwu o, otu a mpa ya nwụrụ kịta, o nweghịzi ife ọzọ gị na ya ga na-akpa na ọ bụrụ ihe gbasara mpa ya. Enweghịzi ihe ga-adị ya n'obi, ihe niile ọ ga na-ekwu n'obi ya onye mpa ihe gbasara mpa ya, mpa ya, ọ ma nwezi oge maka mụọ. Hai! Emeka, eji m ya. Na gịnị? Hai! Emeka, jụọ m ife m bụ n'obi. Gịnị ụwa akwa ka m na-ajụ gị ka ihe bụ n'obi? Emeka, ị fụrụ ụdị mpa Amuche nwụ kịta? Ihe a bụ ohere gị ịba nwa ya. Ị na-ajụ m ka otu a. Emeka, ụdị mpa Amuche nwụ. Ị bịa nwere ozi arụ debela Amuche. Debezila Amuche ụdị na ịfụrụ ya n'anya. Ị na-akasi ya obi. Ị na-akasi ya obi. Ị na-akasi ya obi. Amuche bụrụzi onwe ya niile. Bukwasị gị. Mgbe ọ bukwasịrị gị onwe ya niile. Emeka, ị wee si n'azụ. Hey! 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 Anụ ọ na-enwe! Anụ ọ na-enwe! Hey! Nwanne! Go why? Ndone m. Oshio. Ha? Tamashi kperiba. Ọkwa nsọ ọwụ bụ ihe na-amaghị ya ga-eme maka ya. Onwe onye na-amaghị n'ime anyị n'be anyị nwa etughị n'ụdị ishido ụdị ịhụnanya nwere ebe ọ nọ. Anyị maara na ọ bụ sọ ọnwụ bụ ihe nwere ike ikewu unu na mbụ na ndị ọgwụ abịaka nkewu unu na mbụ. Ya sị na o ji eme omume abụrụ eju ya mana onwe ihe mmadụ ga-eme anyị agba ọgụbe Chukwu buru iwe nne m. Hey! Echeghị m aji m edichete. Ebugo mmanị m o. Paa! Ị gwara gị mbọ m ọjọ Igbo izu ụhụrụ. Ha? Emechi ọnụ hichaa ya ihu neta ụmụaka agha awụsị ọrụ gị. Ị na-aga mba ụmụaka mejie oge na ugo nwaanyị ụmụaka niile na kịta ụmụaka niile na-akwụ na nọchi ebe a kịta abụ osisi oke akwụrụ ka ha niile ịma nke ha ga-abụ echi mechite ọnụ kachi obi unu dị ụmụaka ngwa ya ịpịchatakwa mmadụ echi niile emeghe eze ị nụra. Ugo nwaanyị nwaanyị ibe m amaana m otu o si afụ gị ụfụ na mkpụrụ obi ugbu a ndị amaana m ihe na-agabiga ihe gbasara ọnwụ di gị asọsọ Chineke ma nke ka mma ịnụna echite obi n'oge na-adịghị anya ihe niile ga-abụ ihe echefuru echefu. O nwaanyị ibe m kachite obi kachite obi kachite obi jide obi gị aka. Dada Amuche, ụmụ okorobịa zite m ka m ji akpọ ya. Ụmụ nwoke la o. Ndị ebe ha nọ? Ha nọ na ukwu osisi ụdara. Ukwu osisi ụdara. Si ala m sịla m labịa. Okay. Oh. Hey! Ma avọ ha ọhụ nta ha vụ isi. Mvọkpa ha ọhụ ha vụ. Nwa nke ọ na-abịazikwa abịa biko nụ. Nwenu ndidi. Ọ na-ewuzi m ewu ọsị m nwere ndidi nke na-azụ nwere Nwee ndidi. Nwee ndidi. Ọkọ mmadụ ejidekwa na ya ebe anyị nọ. Nwanne ọ na-abịa ọ na-abịa ọ na-abịa. Ọkwa ngwa Tai, nwa ahụ. Agwa gị n'ọnụ bụ ụjọ ga-emecha. Nwa Ị dị ka nwa ga-ekwugide mma kwugide mma kwugide Emeka m na-ekwuzi mma na-aga. A na-ekwuzi nwa dị ka nwa. Hey! Chekwa. Nwe chara acha. Ndo ifuru n'anya. Ndo onye ifuru n'anya. Keke na-azakwa onye ifuru n'anya. A ka na-ekwu ị na-ekwu vụọ ọnwụ, ikweta ekwukwe vụrụ n'anya akwụbiko nne m. Ọkwa gị gị na-asụ asụsụ onye ọbụla ga-aghọta ihe ị na-ekwu. Ọkwa na ịhụnanya m nwere n'ebe ị nọ ka m ji anagide ihe niile ị na-ekwu. Nne m ọma biko. Onye wu nnewu ọma. Ndo onye wu nnewu. Ndo onye ile-eku nnewu. Nnewu. Ọ sị gị Ma ọ sị na iyili nnewu. ị na-aba ara. Keke na-aza ịma Ma ọ na-akọwa na iyili nnewu. ịma na asụsụ obodo ha na-asụ m nnewu. Ọ mụ akpọrọ gị, ọkwa anyị nwakpọrọ gị nnewu. Na-esiri Igbo. Ọ bụ mụ akpọrọ Oge ga-eri mgbe ị ga na-ekwu. Ọya unu bịa la ya. Ị ga-enwe ihe ọ na-ekwu ịchọ ihe ị ga-ekwu. Ihe na-ezi m ewu. Hey, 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 hey. Egwu, egwu, egwu. Chere m, chere m, chere m, chere m, chere m. Ọ dị iwu nnewu. Chere m, bịa, hey, chere m. Unu na-afụ m n'anya. A na-afụrụ mmadụ n'anya. Na-akpọ m nnewu. Onye wu nnewu. Ndị onye wu nnewu onye unu pụtanụ. Unu pụtara ịgba ya mgba. Ndị ara na-awọ. Ndị ebunu unu pụta. Na-apịarị mmadụ ebe. Ma ebe ha na-apịarị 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 na-apịarị. Emeka. Ọ gịnị? Emeka. Ọ gịnị? Emeka obi adịrọ nwa mma. Gịnị meziri obi ya? Emeka, nwa mepere ọnụ kpọọ gị nnewu. Ife nneche. Ife nneche na ọnwụ nna nwa bara isi. Ọ bụrụ ọnwụ nna ya. O nwere ofu ife o kwuru mere m ji lụ n'ọhịa mere o ji eme ihe ndị a niile. Emeka kere ofu ya okwu. Ya wee nụrụ ya. Kedu ife o kwuru ị nụrụ kwuonu? E nwere mgbe m nụrụ ọ na-ekwu na apịkwa aka n'ara apịrị aka n'ara. Gịnị nwa Ọ, nye mere- ọkwa ehugo ihe a m na-agwa gị ihe gbasara ịgụ aka n'ike na-esi n'ime. Emeka Ihe nọrọ ofu ebe gbasara nọrọ ofu ụmụazị. ebe nọrọ ofu ebe kefe eme gị. Ofu ebe ebe. Onye mere o jekwala ọnụ na na agbọrọ ka nụ n'okwu okwu. O, mba ọ bụrụ gị mama ya wee mara na ụmụ nwaanyị ibe ga na-akọsịrị ihe niile gị na ụmụazị a na-agwa aka n'ike na-esi n'ime na-eme. Ọkwa ehugo otoshi otoshi ribido m. Ime ife ị ga-emere onwe gị kịta ịbala onwe gị uru. Gịnị ya? Ime ife ị ga-eme lofu nwa. Ọ bụrụ na m amụrụ onye iwu m ga-asị na ị na-esewa m ga-asị na ị na-esi igbo ya bụ na agwa gị na nrọ na mụwa wee Emeka ga-ahapụ Amuche ikwe Gịnị dị gị nsogbu? Emeka ị ma na ị na-eyizi m ị na-eyizi m nne ewu nwa akpọrọ gị. Emeka dị ka ewu. Ị na-emezi ka ewu. Ya ị eme ka Emeka mma ị na-eme ka ewu. Biko biko ọ bụrụ na ihe a ga-esere m na gị okwu esozina m aga ebe ọ bụla m na-aga. Onye ka ị bụ? Ọ bụrụ na ihe a ga-esere m na gị esozina m aga ebe ọ Onye bụla m na-eso na-aga. gị ejebe. Gịnị na-ezi gị nsogbu? Ife a ga-apịa gị ọzọ ga ọchị ịpịa gị ee ọ ga-esite n'isi ọ pịagide gị pịagide gị ọ pịatuo gị. Enwe ihe ọ pịata gị ọkwa mma ka a pịara ihe nwe opuru ma ịpịa ihe ọ na-epu ahụ lee ka ngwa gị e nwere n'obodo ugwu awụsa ọ ga ọgwụ ị ga-apịagide gị ihe pịagide ihe tupu ị lụọ nwaanyị Enwe- ọ pịa- a ga m eje pịagide gị pịakpọ gị anya Emeka kedụ ebe anyị nọ? Emeka ebe anyị nọ bụ Abakaliki anyị nụrụ ugwu awụsa. Emeka mụrụ anya. Ọkwa nwaanyị ka a na-achọ. Nwaanyị ka a na-achọ. N'ugwu awụsa ka a na-achọ nwaanyị na Abakaliki nwaanyị ka anyị na-achọ. Eji maka nwaanyị pịagbuo gị. Enwebekwa ihe ime maka ịhụnanya. Emeka. Ahụrụ m ya n'anya. Ọzọ bụ mma ka ọ ga-eji. Ifo o jiri mma. Sam Chinedu mụ na gị esekwa okwu. Chinedu ihe a ga-esekwa mụ na gị okwu. Nwaanyị ga-esere mụ na gị okwu. Esozikwara m ihe a ga-esekwa mụ na gị okwu. Nwaanyị ga-esere mụ na gị okwu. Esozikwara m ihe a ga-esekwa mụ na gị okwu. Nwaanyị ga-esere mụ na gị Na okwu. si ya pụọ. Ka ị na-ezi nsogbu. Na ipucho maka ọzọ mụ na gị enwe okwu o. Nsị gịnị? Chinedu esozide m. Mfọ gawara onwe gị. Esozide m. Ka ihe imekọ maka nwaanyị. Ka ihe imekọ maka nwaanyị. A na-ekwu ihe ọzọ ị na-akọ ya eri. Ka ime maka nwaanyị. Ọ maka ihe maka nwaanyị. Ọ maka ihe na-eso ụmụazị na-esogharị a na-agwara ike aka ike na-esi n'ime. Ngwa nọrọ ebe a. Ụmụazị na-esi obodo Ọzọ gị esi n'azụ. Nne m nwa. Olukwu olukwu. Akwa ịhụrụ gị ihe m akwa akwa gị ihe ihe Mama, mama ife ile eme machukwa ya machukwa ife ile eme ife ile aka ife ile mmadụ niile bara lebe ebe akara ọ gbaghị ha ulishi Oglenu wụ onye di ewu hụrụ mbụ ị chọziri iso di hụ Uche nwa m emeghị ghọta ndị ife ị chọrọ la ghọta ọ ife ile emewe ife ị chọrọ la mgbe i gburu onwe ụma ghọta ọ dịghị mfe mmala ọdụ na wụ mfe wana mi mara ma ya du mfe ozu ozu akwụsị machukwa ife ị chọrọ ime ugbu a machukwa ife ị chọrọ ịchụ ugbu a ndị nwere nke ị chọrọ Bidokwa ya kwa ugbu a. Iriwo nri. Nwere ike itewe rio. Eriwo nri anọla azụ ụlọ. Ala eri nri n'azụ ụlọ. Ka Angeli jee rie nri. Ndakwa n'udiri ife uve. Ndakwa n'udiri ife uve. Ndakwa nke omegolagu. Megolagu, megolagu, ihe riri. Ndị udiri ife ife. Owe kere uke ire ni. Oh, mama ma chukwa udiri ife, ma chukwa udiri ife. Mama chukwa udiri ife, emesiri ife ile eme. Chukwu metere m nna m, Chukwu metere m nna m. Chukwu metere m nna m, Chukwu metere m nna m, Chukwu metere m nna m, Chukwu metere m nna m. Ọnwụ mere gị. Gaila. Nne jishi n'ike. Jishi ka arụchapụ nwatakịrị ha afọ kwa shingarunga ya. Shingarunga. Asị m ihe biko n'ike agwụ m. Ala ya ezo m. Jishike o nne jishike anyị rụwa ya arụcha ka anyị ghara ịlọghachi ha ọzọ ebele echi. Anyị rụcha nara ego anyị tii n'akpa bido ọrụ ọhụrụ ka anyị ghara ịbịa ha bido ihe ka ochie arụ na. Ya ka m na-agwa gị. Maka na inwe ndị je wuru di gị nri. Abi? Ọkwa maka na inwe ndị je siri gị nri. Ọ dịgo eje wuru di m nri, ụmụ m jere ibe nke ahịa ndị wọwata jere chi. Ma nla ma weri di m nri. Mi na agụgụ m, anwụgụ m, ụla, achọrọ m ọla ma je weri di m nri. Jishike. Jishike arụchapụ ya. Ugo nwaanyị biko jishike arụchapụ ego adịkwa mkpa. Ike gwụkwara m. Ike adịghị m, alaikigị m otu ihe, arụsịghị m ọzọ. Arụsịghị m ọzọ. Chukwu metere m nna m, Chukwu metere m nna m, Chukwu metere m nna m. Nne. Nne, atụkwara m anya gị, afụghị m gị, ụjọ ọbịa m n'ahụ. Gịnị ka arụbara wee rụjie chi ya? Di m, eweziwe nọ. Onye di m si na anyị arụdụgo aka ya awa. Ọ bụ ameri. Ị na-akọwa na nnukwu ala niile aha unu gba nọ mbọ arụchaghị ha taa na aja ha arụghị ọrụ. Ma wụsa arụ. Enye na onwe gị nsogbu ka m baa kute mmiri ị ga-eji wụ ahụ ịwụcha ahụ ka ahụ gị jụrụ pịị. Di m ọma. Chineke ekele dịrị gị ya. Ezigbo gị. Wee gụba gị nyaba ahụ, saba gị nyaba ahụ, ị na-amụkesi, ị na-amụkesịrị m. Maka ama na ike bụ. My special guest on Friday's Sunny Side of Sports. Ya bụkwana na isiri nri anyị ga-eri o. Oge m tụrụ anya gị afụghị gị m mara na ọrụ ijere siri ike nsị ka m jee na kichin wee si ebe ahụ nyere gị aka. Ezigbo di m. Ahụrụ m gị n'anya. Daalụ. Sọ gị bụ ihe ọma megoro na ndụ m karịsịa. Aka ochie gị agbanwebeghị. Agbanwebeghị. Hey! Ụtọ. Agadi nwaanyị ọ na-aka dị nka n'egwu ọma na-agba. Mana anyị gbasie egwu a anyị abaa n'ime ụlọ ịma ihe nwere ike imere jee gbaa nke dị n'ime ụlọ. Ịma na ụmụazị anọghị ya ya bụ anyasụ a bụ sọsọ mụ na gị anyị ga-emegide ịhụnanya n'ụwa chi efu gbam o nweghị onye ji enye anyị. Biko ka anyị gazie n'ime ụlọ jee metọsị nke ahụ. Adị m echezi. Ndakwanụ nke ịla akwara ekwa ọ dị uwe ive ka eji hafụnụ papa lọnwụwo hafụ achị ihe ndị dị ndụ ihe obi na ihe uche ihe na-ama uche chienu ndị dị ndụ hafụnụ ndị nwụrụ anwụ papa nwụhụ o nwere ive anyị emie anyị emetejina o nwere ive ọbụla anyị emechi ọnwụnwe ụlọ ọnwụnwe oji m Chineke na ya mama biko na-emesina ihe ile ma chọkwa ife ile eme ozugbo ozugbo ebe ụlọ papa na obi ya dụa mmalụ ụmụ niile hụ ndụ ha. Chukwu metere m nna m. Amakwana ivu ndụ te amụchọ gị na-emekwanụ ọ bi n'otu ivu ndụ ụlọ ivu adịrị wote ụnyaahụ. Uche gịnị amekwana abalị atọ papa anwụ mma na arahụnụ mana ọ bụ anyị na-enọ ụnyaahụ ife ọdụkwa n'ote. Kedu ihe ọmụche ọ gị na-eme? Nna ọtajina ọ mma m. Gịnị mere mmụọ? Ọ ya wụ nsogbu m ugbu a. Mma m na-emezigo onye chọrọ iso di ya nhụ. Ebe ivuru ya l'ọtụtụ ya zeruru ebe o wee ebe o ezerugide chi ejighi. Ọ na-emezigo onye ive na-emelisi. Ọ na-eri gbakwanwu nri. Ike agwụwo kwe m, ike agwụwo m, ma mgba na ebe m emegbe ọzọ. Ife a dị n'uwe ofele tụkwanịkwana ịta nwaanyị mmadụ ụta ọ dị n'uwe ofele otu mmadụ na di ya nga ịnọgide di ya anwụhụ na-ebe ojekwa n'ime mana ife m na-ekwuru ubu were nwayọọ n'oge adịwa anya oge inweta onwe ife niile akwụsị ọ dịkwa otu ọdụ na mbụ. Ka mama o ọnwụ di ya dịkwanụ mfe kwa ịnụgo ihe okwu ọgwa gị na ụmụ nwanne gị bụ obi nkasi obi ọnwa ịnụgo. Nsogbu adịghị enwere ike ikwuru bụ na Chineke nna gị kwụwa ụgwọ ife niile n'ime ọ bụ na ụlọ maka ọ bụ na ụlọ mve ịnụre ndị otu obu nke edo mma ndị onye nga ịkpata gị ife unu na-eri ofu a na-enwa ekwukwu ụdị ife ọzọ gbachige mbọ ike ife unu nga iri gị usoro ya na-akwa ekwote ọ bee ka mma pata ife ọsọ anyị na pata pata ọ bụ ịkpata nke anyị na. Chukwu metere m nna m. Onye hụrụ n'anya Amuche, gwa ka m na-agwa eyi m azụ akwa. Onye okuru ebe m ugbu a, ikuru ebe m ugbu a, ere ọkwara olebọn, ere ọkwara olebọn, Chineke bụkwa ọkụ ndị abịa kuru m ebe a na mụ otu ọ bụ otu bụkwa nwa olebọ gị ya kara m ime eji ọ bụ mme. Ihe nche ịgwa gị wụ na ụwa tụ ụwa tụ ụwa ọzọ aga m ahụ gị n'anya karịcha ihe a na-ahụ ahụ. Oke ọzọ na mụ otu ọ bụ ọya nsebe fún sebe fún. Amuche, Ajụrụ m. Ụdị ihe a ga-akpọ ihe a ndị a mere ebe mgbe ọbụla nwa nwa nwere ebele igwe nri a obi osuelibe osuelibe ime ime Abakaliki mmadụ na-arịa wọta. Enwere ofu ihe o kwuru ebe a nghọtara isi ya na ọ dị ya sọsọ ife nghọta wụ na okwu aja na-achọ ya ọsọ. Negodu ndị ọya nwaanyị na negodu ndị ọya nwaanyị bụ ndị ndị ka dedekwa ọnụ na na-akpali gị Nnaemeka ọkwa sọ gị ka ndị a na-akpali ife niile. Iwe onye ara isi mmebi na-emebi gị so ya bụ na ọsọsọ mụ na ebe a ọ na-akparị ọ bụrụ mbụ na gịnị ka ọ na-akparị. Atụpụrụ m ọnụ onwe onye ngwara okwu n'ime ya gwa na-eso m n'azụ ka ijiji atụpụrụ gị ọnụ. Akparịkwana onwe gị, akparịkwana onwe gị biko. Ife ga-emela onwe gị kịta Emeka lofu nwa Emeka lofu nwa anụ a na-akpọ Amuche Emeka ma ọ bụ na ị chọrọ inwe n'oge Emeka o nwere ụmụazị nọ n'obodo a o nwere ụmụazị ụmụ kịlịkịlịkịlị ụmụazị a ọbalafa ka dị si ọkụ ụmụazị nke na-abịa bute mmiri nke a na-eke sie ndị bute enwere ndị anyị na-afa ga-anụ na-apịcha. Ịma na iwe ezigbo ọyị n'agbanyeghị na mgbe ụfọdụ mụ na gị na-enwe nghọta gị mana ọka efu na ihe gbasara Amuche ihe bụ n'obi abụkwana ife ibu n'obi abịara m egwu ọnwa n'ebe Amuche nọ ihe m ji agbakwana mbọ niile a na-agba awụ enwe nnọọ ka anyị si kpọ ọfụma rara n'ute gbara Amuche dịka nwunye ọ bụrụ maka ndị ọyị ya ndị ada na-asa pantị ha mmiri hapụ ihe a ga-eme hazi mana ịhụ Amuche ọ chọrọ m ịgbazi nwa biko ghọta m ọ gịnị ọ gịnị ihe niile na-awụrụ gị ihe egwuregwu mmadụ anụkwa ebe a biko ka ebuje Emeka ụlọ ọgwụ ọbara adịrọsị gị na-arụ Emeka a na-afụ gị azụ onye na-ayị ala Emeka bịa Emeka ala gị na Emeka mbe ị na-ayị nekwa na Emeka hai mmadụ anụkwa Emeka Emeka bụkwa na ala biko biko Emeka bụkwa na ala maka Amuche mmadụ anụkwa ebe a Emeka bịa Emeka asaghị ya nwa ọ kwa n'ime mmiri gị na-aba ebe a ka ụmụazị a si kwuru mmiri bụ. Amuche Chukwu Nne m, nne ka unu mere? Ahụ dum. Ọ dị mma nne m. Jee jie mmiri ahụ ka ị bịa were m chọrọ iji o. Ee. Ọ dịkwala mma e? Ọ dị mma nne m. Jesie ike. Amuche nwa m. Achọrọ m igosi gị na obi m ozugbo m sọ aghịrị n'ebe ị nọ. Ị na-agba mbọ hụkwa gị mba nwa ka ị na-anọkadị achọ ihe nne gị na ụmụ na-ege egi ndị ada akọba unu ọ na-enye m ọgụ furu iche ma nwechara nke oke n'egwu na-achị na etokwa ejike nke o mere o mewekwa ọzọ. Chukwu kene m o. Papa, o nwere ebe m sịla m ka ara. Ọ gịnị bụ ihe ọmụme m? Kemgbe mpa anyị nwụrụ, mma anyị ala emegbakwa oge mmadụ ọzọ. Ọ na-emekwe ka onye rọlawo. Ọ bụ arụ. Ọ nọrọ otele ọ akara onwe ụka mala ajụzọ ọ nịkwa nleme onye. Ma mgbakwa ebe m emegbe ọzọ. Ọ bụ arụ. Nwa m nwaanyị. Ndị be anyị si na onye na-anọghị ebe anyị yiri ozu na-esi n'ọkpa avọ site n'ụwa ntakịrị ka nne gị na nna gị hụrụ onwe ha n'anya. Ha kwundere onwe ha n'anya, kwundo onwe ha n'anya, kwundo onwe ha n'anya, kpaa hụrụ onwe ha n'ebe ịhụnanya jebedere. Anyị bụ ndị nke nwa chenụ etu ha ndịrị ji na nwunye ha na-amụkọ ụmụaka ịhụnanya ha na-eke eke na-ebelata mana a gaziri m oji na nwunye ọ karịzie njọ. Onye bụ ụjọ ọkwara onye ka o nweta onwe kịta ọ ga na-eche maka ji ya na-eche ọnọdụ na ha na-anọrọ mbụ ịhụnanya ha karịrị. Ee, ọ dị na oshi oyi onwe nne gị na-enekwa n'anya ihe ha chọrọ kịta bụ ndị omume nwe na-eme jiri nwayọọ so na ọ ga-adị mma. Mana ị ga-ewekwere nwa njiji obere oge kịta nwụ eweta onwe anatawa. Papa, nke kala egwu m igwo ụlọ erigba na anwụ nri laavụgharịzi ọhụụ ka nwatakịrị laavụ ọhụụ laavụ ọhụụ. Ugo nwaanyị na oke ahụ ọwụ ọwụ akparụ oge ga-ene m mgbe dịka m sokọwara gị were obere otu ị na-akpa ọdịnoshio ya owe ọdịnoshio ya owe ya were obere otu ị na-akpa ọkwara gị mmadụ ka ị ga-esi na otu esi dị gị na ya ọ ga na-edo mba ọ ga-adị mba nwa mana ọ ma ata aka nwayọ nwayọ were obere njiji nne m ya bụrụkwa mgba mbụ ị na-agba nara shiki Chineke ya gọzie nne m shiki gọzie m ihe na-eme. Okechukwu Maazị Ogwe iji asị m egbu ewe oge nna m enwere nwa m n'ọka ochi dịrị anyị na-ewere omume enyi m nwoke hafụrụ bụsha ndị be bụ njere achọrọ ọjị ndụka ọjị dịkwa o nwere ihe dị mkpa m chọrọ ka anyị kpaa. Gịnị m ga-emeri nna? Ndị gọọmenti ndị ọchịchị gọọmenti o nwere atụmatụ ha baba wepụtara ọ sịrị ha gọọmenti ndị ọchịchị gọọmenti ewepụtara atụmatụ ha ga-eji wee nyere ndị ọrụ ugbo aka n'obodo a ịghọtawo o nwere anụ ha mapụtara n'ọnụ eke ọnụ eke ebe ọnụ eke ha wepụtara ya dị anụ ebe ọ dị ukwuu ka e were na-akọ akpụ ka ndị ọrụ ugbo na-akọ akpụ wee were na-enyere onwe ha aka ọ ya mere m ji wee bịawara maka eso m na ndị akpọfụtara ji akpọgote ndị ji alụ dị ọrụ eyi ya na ekwuwa na m acha nnọọ nnọọ nwa m nnọọ a chọrọ ka akpọta ụmụaka ọ bụ so ụmụ okorobịa so ụmụ agbọghọbịa nne gwa achọkwala ụmụ gbọghọbịa ụmụ gbọghọbịa dịkwa ike ọrụ ndị dịkwa ike ọrụ ji abịa so ịkpọtakwuo ha ndị ọbụla dịkwa ike ọrụ ọ dị mma. Maazị ume m zuru ebe ị bịara ebe ị kwesịrị ịbịa ịkara onye kwesịrị ịkara mana o nwere ihe ọzọ dị n'ime ya nnekwere na-arụ ya maka na-ekwere ya na-achọ ndị na-arụ ya ọ na-akwụkwọ ha ụgwọ eweftewa atụmatụ eji were nyere ha aka ịghọtawo ego dị eyi aja akwụ ha ụgwọ ihe ha ego moto ha ga na-eji were ejerie na ego aja akwụ ha ụgwọ ego ha ga na-eji were arịọ owu ya gba m anya ịbụ ebe isi na gọọmenti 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 chọkwa ibidodo n'aka anyị nwa rụrụ ihe dị mba ha pata ihe eji arụ ihe a na-arụ ji rụkwa ọrụ ihe acha ọrụ amaka na gọọmenti gọọmenti na-arịa nne nke bụ iji kpụcha akpọkọrọ ụmụaka aja ejere aka na mkpa mee ka aja ebido sizin anyị ịmanwụ na gọọmenti maara ihe ịghọtawo ihe mere ha ji wee wefụta atụmatụ ahụ ka ha were wee ihe kwuru ụmụ okorobịa unu na-enweghị ihe a na-arụ ọrụ eka ọkwara mba na ọmaka bịa ka nkịta nwa kọwa ya ahụ nwa na-achị na anyị bugo echi atụpịa kwa ọnụ ọ ghọrọ oturu gbawa ira ee nkịta bịa bịara kịta ee nọ n'ihe ọzọ na-ekwu n'okwu bụ na ndị be anyị si na onye na-egbu eburu efichekwa ọnụ na-emeke na-aka amawo m ihe aja eme aja m eficheghị ọnụ ọyị nsogbu adịghị ekwe m nọ na ọ bụghị ọ bụghịkwa sọ ego ego gọọmenti ego gọọmenti kwa ego a ego gọọmenti kwa na-eyi onwe ya na-abụ ha ọkwa ego a ọ mụ na gị na-arụ aja m enyere gị aja m efiche gị ọnụ ọyị ịghọtawo achọrọ m ka inyere m aka n'ọrụ anyị nuwo ee aja m abịa anawa ngwa ngwa ebe chiri ịma atọ ọjị ngwa bịa jebe ka ọ dịwa atọ ọjị ike nwa mechiekwa na ọyị eziokwu m nọ be m ihe nna gị mpịa pịakwute mbe m ọ dị mma Ndụka Ndụka papa bịa jiri ọsọ kịta gbara nkịta n'ọsọ jee ebe oke ahụ jee kuru m Amuche nwata nwaanyị gba ọsọ chioma na eke kịta m chọrọ ịgwa ya kịta Amuche ha ọ m ikwughara anyị dị n'ụkakwa mma ike ọrụ ụdọ m ahụ m chọrọ ego ife mmadụ nọ n'ebe na-ata afụfụ ọdụ mma ndụ mma ahụ m chọrọ ego o ahụ m chọkwara ego nke ukwuu ike ọrụ dum ivone ee mana sengi odo ndị ebe a na-arụ ya bụ ọrụ ebe ahụ dịkwa anya adụbi n'ọdụrụ anya ọkwala ọnụ eke o mama jewe sọgụ Amuche si na awe eka m adụkwa anyị ihe ọnwa mmadụ ịtagbu onwe ya na-avụ gịgị ọnụ nke eke ị na-anụkwa ọnụ eke unu ala ejegbaghị papa nke isi gịgị ọnụ eke eche m na unu sịrị m chọrọ ego unu achọgbaghị ọ bụrụ ụdị nke ahụ o nne m ị ma ife ọnụ eke mere anyị ọ bụ iri ife ọnụ eke mere anyị ọnụ eke mere ụmụaka ba ya agaghị akwụkwọ ka ọ sị m bịa jee apụtaghị m wee taa afụfụ o jee sọ gị mba ọnụ eke ọ dị gị isi chọtakwa n'ụdọ ọdụ n'mma hai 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 unu echeje ihe la m kara unu ive m chọrọ ịkara unu na m kara unu ive ha kara ịla anụ he ndị era lawo ha siri o na ha ya akwụ anyị ụgwọ anyị ji arụrụ ha ọrụ na ha kwụkpa nke ọhụ ha kwụ anyị ụgwọ anyị ejila agba ụgbọla abịa ọrụ unu hụrụ ego na ya too much Dada, achọkwa m isokwa unu gakwa ọrụ ahụ. Ọ sịla nne mere daivu nke ele arakwa n'ọrịa njọ daivu arịa otu ma chọkwa ya hafụ ma arụ ọrụ ma strawa akwa strawa ibe niile ịchọ ma n'ime ụlọ lije ihe mmanya n'oke arịa si njọ njọ ekwuchi ivo Mpa njekwe na Amuche a sị na o ji ọgụ na mma wee pụ n'ụzọ otu a na o ji ọgụ fụọ n'isi ụtụtụ jekwe uwe Maazị Okwe ọ dịka ndị owude nke a jikwa ezi anyị kpọrọ ha jewe maka oge adịghị anya wa wa nwatakịrị ahụ dịghara m ọ ha erite mana anyị ka na-eji maka mmadụ na-echewe ọ ga-abụ oge adịghị anya anyị jewe anyị maka mmadụ na owere ya anyị ji alụta na nchi ọ ga-abụ ndị ọyị ebe o jere eko ọ ha erite weta njiji ọ adịghị arụ na ọsịsọ ha unu gaa Amuche mba ya ọ gịnị jikwa gị n'ụlọ iwe wele m jere iku ndị enyi m akwa m gwara n'ọnụ ndị otu ebe jere iku ha mgbe irikwa ihụkwara ya ikwere ngwa chere ha ngwa ngwa anyị jebe anyị ji akọ n'ebe ọ were jee n'ọhụ mma o yakwa nchi oke ụka akara aka bụ isi bụ eji ekwe aga m anachitekwa ya ịnụ just chere anyị jee lụọ anyị na-ayọghachi ọ bụ gọọmenti Ndụka Ndụka Ada. Lekwe ego ole lụrụ ya? Wetekwe ịtọ. Mba, ịbụ ịtọ. Mana wetezie nke ọzọ. Isi ike. Gbara m ọfụma. Daalụ nụ. Unu eme o. Anụkwa ike ọrụ adụbe. Unu eme o. Mgbe unu nwere ọrụ ọzọ unu kwukwa anyị. Anyị nsogbu adịghị. Ike dịkwa anyị. Oo, anyị dị eke unu, ịnụwo? Jisikwe n'ike. Ngwa, ọ dị ka Ọ ga-abịa. Ka unu nawa nụ. Ka unu nawa, eh? Oge ọbụla anyị nwere ọrụ, a ga-akpọkwa ụmụ na-arụ ọrụ anyị ọrụ, eh? Bịanụ nke ọma. Ya lụrụ from labor ahụ unu bụ otu m si na-arụ ọrụ ahụ gaa ma lee nwanne m nwaanyị siri ike echiri ị na-efukọrọ otu ike mbido. Ha. Uju ha gala ele m otele asị ndị odiri ife onye ele eri eri bụ otie. Ka ha mala mme nkwụ ọcha ọhụ mpa anyị na-apịa anyị ugbo ọhụ ọ ya mere m ji shi udiri ike ọhụ. Ekwukwa n'eziokwu. Gịnị? Ehe na nkwụ ọcha niile mpa na-enye anyị na ụbọchị njọ afịa iche na ala n'iyi. Ọ lalala iyi mgbe onye ra ndị otu ọcha lara iyi n'afọ ndị ọhụ. Ife ọzọ mere m ji gbashi ike ruo ụdịrị ọrụ ọhụ kwa maka ego ọhụ ma anata ndị ọhụ. Ego ole? Ha chọrọ m ka ara ya izugbo m ohi. Mala aka na ara ya. Adanne. Nyere mgbasi ike dị. Ịnụ nwa m. Chineke ji agọziri m gị. Ọ dị ihe eji eme ka Chineke agọzi gị. Chineke gọziere m gị. Ịnụ. Anụ. Adanne, Adanne. Ya pawa pawa ichire. Oni! Obinna! Oni, don't worry if you are. Ati koi koi. Koi koi. Dive in Mary. Daja, agba ego n'ise. Ọgwọchọ enwu nsogbu adị na m laftara m wetara ya ego. Bahụle m ụlọ jee chere m lafta. Ama m na ị ga-abịara abacha m anya mee ihe m mere mama m adọta uche gị ịma na kemgbe otu izu gara aga gị na ụmụnne gị unu bịara ego wee m ahịa ụmụnne gị amama Obinna ghọrọ ama uche unu na-agazi onye were chewe ihu ụta onye were chewe ụta chewe ụta ama m na unu amata amatachakwa na aka nọkwa m ama m na ị ga-abịarịrị ee otu ogbe ji unu vuru ga ego m ahụ m ji ahụ m unu hụkwana m na-emekụ na amaghị onye nwụ Ka kpa ivela aka. O wee go lewe ive ji hụ. Akpa ego na abọ n'ise. Ihe alebe. Ozuo? Ịgbalịala. Ịgbalịala. Amacha m mama ihe mme mama m dọkpụche. Ewela iwe. Egwu egwu ka m na-egwu. Ịma na ihe m ji azụrụ ahịa. Koi koi. Bahụ n'ime ụlọ ọhụ. Jee wote osisi ọhụ iji pịa nwanne m ọhụ ive. Mpipi ọhụ iji pịa nwanne m ive bahụ n'ime ebe njere wote ugbu a. Amakwana m ebe ọ nọ. Ahụdụ m ya. Amadụ m ebe ọ dị. Onye ọbụla letiri ụmụ nwanne m ka mụ na ha emeju ibe mejuo ya bụ tie ọkpa la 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 dros. Ọgba mmiri jiri tie nwa amadi ihe. Akpụlụ bụ ihe nna gị si orugo emesi ka nwoke n'ebu nwaanyị. Mechebenu ka nwaanyị. Mechebenu ka nwaanyị ọ dịkwa m ọjọọ. Ndavi mere o ji metụ Obinna eka. Ndaka o letikwere na ive arọla wa. Ndaka ya letirugharị ụmụ nwanne m ive. Amuche. Amuche. Amụ nwa m. Mama. Akpụlụ bụ ihe nkwurugwu. Were tọ. Biko benone. Gbawa nechara bụ mma. Inu achọsị ụka. Gbabere ụka. Achọsị. N'ọdịghị onye ụzọ ndebere ihu na nna ga-anọsị gị. Biko. Inu. Mama onye ọbụla metụrụ ụmụ nwanne m eka ma vọọ ọhụ vọọ hịa vọọ ha hịa vọọ ha. Ma ebi abedube mma nje arahụrụ anụra na tụzụ. Emeka, kekime. Udo. Ji ogekwa. Na ji ebrugwa. Nna keke kedu ihe gị na ji a na-eme? Amakwa ụdị ji gịrị ego. Dọrọ iyi ka m gote. Nna ivi gotere baga. Ọ bụ na agụ na agụ na-adọwa m mgba. Ọ bụ na ndị aji aga eghe ka ama m ihe ọzọ m ga-eri. Keke na-asa ji ọrụ oyi ka anyị na-eribu n'ụlọ ebe a. Ọ gịnị? Kerezi maka kerefa nwatakịrị Amuche. Gịnị kwuru n'ụlọ ya bụ? Ụnụ abụzụkwa n'ụtọ. Chinedu. Ọ gịnị mmadụ anwụrụ nke irugodo dị? Chinedu, ama m na ọgwụ agwụ ekwensu na amụsụ n'etiti mụ na Amuche. Obi m na-agwa gị na ọgwụ awa amụsụ n'etiti mụ na Amuche. Emeka, ka m jụọ gị ajụ, kedu ka m si bụrụ ọgbachi dịrị gị na Amuche? Kedu ka m si bụrụ ibe nye abụrụ m bụ ibe na-esogbu gị na Amuche? Gwa m ka m si bụrụ ya. Mụ na gị mana Amuche ada aṅụ mmiri tọgbọ iko ma ọ bụ na ọfụrụ m. Asị. Mụ na gị ma na Amuche ada alarụ ụra ma ọ bụ na ọfụrụ m wee Emeka. Asị. Mana kemgbe m kpọ gị gagosi ya Amuche. Amuche wee gba m ụchụ. Amuche ada achọzi ịma ihe gbasara m. Amuche ada achọzi ịfụ m. Kemgbe m kpọ gị gagosi Amuche. Emeka, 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 Emeka. Ebulu si dọrọ aka na ntị na-ayọ gị. Emeka dọrọ m aka na ntị na-ayọ gị. Anwakwana nwa tinye m n'ihe gbasara gị na Amuche. Aga m etikwa gị. Anwakwana ya anwa. Ama eti gị. Maka na ama m na obi adịrọ gị mma na ihe gbasara mụ na Amuche. Ama m na iwe onye obi akpọ. Mana anyị echagonu. Anyị ga-aya eyi ya tikpe emezi n'elu. Negodo onwe gị anya. Njọ, negodo onwe gị anya. Emeka, ife na-eme gị, ala gị na anyị. Emeka, ala gị na anyị. Ụwa bụ komkom akpagharị. Emeka mpa gị. Mma gị. Nne gị. Nne gị. Emeka nna gị. Mpa nnukwu gị. Gịnị dị gị nsogbu? Emeka nna gị ka m gwara gị. Nne gị. Nna pụọ bara ji amaghị Emeka, okay. I'm truly shocked seeing three elegant, beautiful ladies standing by the roadside with hoes and cutlasses. Are you guys farmers? Ndị ivo kwuru ya Amuche. Ọsọ gịnị? Amakwa ivo larị. Amuche. Hey! Ọkwa ọkwa ife ife mere ugbu a. Amara m. Ọ gị mere o ji mara eva m. Amara m na ọ gị kwuwa eva. Amara m. Ị na-eti m ife. Amara m. It's a beautiful name for a beautiful girl. Hey! Nakwanụ ka anyị gbachi ndewe n'oge tufu ihe emebi ekwukwe m ya biko gwanụ. It's like you guys don't understand English that much. It's all right. Guys, see, it's okay. I think I know what I should do. Let me probably pay for your cab or something. Hey! Hola, Pure local breed. It's all right. Bank nwoke ọ jiwe nje wofụta anyị ego. Tanko na-enyere anyị ego. Ibe mụ na onwe m na-ekwu bụ ya bụkwara ote ivuru ọnụ eke mmegikwa ụbọchị ọzọ. Maka matakwa ụdị ife ọmụna nne. Iji ọkpa ege bara ife ọjọọ. Ị nọ helebe onye na-ajụ ajụjụ ka onye enye na-afụ ụfụ. Mara m ụdị ife ọma. Unu ewekwana iwe ka ị ga-eshishi ebe a. Ọ ya ka mkpa. La anyị were ọkpa laa ya. Ọnụ ha dị Akpa! Mụ na onye. David chọrọ ime chọọ ịnọrọ ebe o jide ewu. La anyị were ọkpa laa ya. Ife a na-agba n'ụzọ. Ndọkwa ife anyị ga-emekwe n'ugbu a. Ịma ife anyị ga-emela anyị hafụ ọgwụ ọhụrụ laa ya, laa ya. Ya para ọgwụ taa, laa ya. Biko, ka anyị hafụrụ ya ṅụọ ọgwụ ma nka n'ime onye afụrụ nnọọ na nwa ndụ anyị ka ọ dịla anyị. Biko nụ, biko nụ, ama m ihe nje kwuru ya. Nụ afụkwa ife ọhụrụ na-ekwu otu nshi fụma nwoke nwoke adịkwa ọgọ enyi ime anyị ife ọjọọ. Hi! Ndị otu si mara ime onye ọhụ mbụ onye kara otu ivu ụtọ ọdụ onye ọdụ ka ife sila minifta ivu ụtọ ọdụ onwe n'ụtọ ọdụ ọdụ n'ụtọ ọdụ n'onene nwoke kwụ gidigba n'ọkwụ gengem n'ọdụ n'ọhụ ezi mmadụ sa anyị ga-eze mara ife na okwu ime onye ọhụ ịlaza ọkwụ gengem ọkwụ gengem ime onye ọhụ fọ onye ọhụ lebe gụ na onwe onye na-ezu njọ njọ fọ onye ọhụ bụ eziokwu. Amuche, Uju na-ekwukwa n'eziokwu. Ọ ga-adọkwa m ka onye chọrọ ime anyị ihe ọjọọ n'anya nke m o isikwa m kwuo. Njenu m na hụlebe. Mana ụzọ ọkwa gị ga-ekpute ụzọ. Ee, vuru ụzọ lọọ gị isi anyị jee. Ngwunufta anyị Vuru ụzọ. Ibe niile ọ chọrọ ime so mee anyị. Agbakọta nkịta eti ọnụ. So ọsọ kaba egbu anyị anyị nje. Olisa. Unufta na anyị fụ. Ọ na ihe ahafụ ihe Emeka. Ọ nịkwa. Anọ m n'azụ gị. Ka m kwụrụ n'azụ. Nufta anyị fụ. Anyị fụ. O nwere ibe na-eme. Ya bụ na ị chọrọ igbu anyị bịa gbuo anyị. Gịnị bụ ife oho? Agbakọta nkịta etinyere ọnụ. Anyị afta o. Anyị afta o. Ndị Evila chụrụ anyị. Ka ị hụrụ na-agbara ọsọ. Onye gị were na-achụ anyị. Ndị Evila chụrụ anyị. Anyị ngwanụ ndị Evila na-enyere anyị nsogbu. Mmejọ ife ọbụ ị chọrọ ime. Ọ ya wụ nsogbu. Ee. Okay. Afụrụ m ụmụ agbọghọ mara mma ji chọọ ọgụ na mma. Ọtụ m na ya. Ọ pụtara na ụmụ agbọghọ mara mma na-arụkwa ọrụ ugbo. Ee. Ọ ife anyị na-arụ, anyị na-aga ọrụ ugbo. Ee, ọ ife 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 anyị jiri eri nri n'ụlọ anyị. Mba mba mba, chelu chelu nụ, chelu chelu ka m bụ n'anụ ụlọ. Chelu nụ na chelu o rubeghị otu a nọ ka m bụ n'anụ. Adị m egbu mmadụ. Hey. Ewo. Ọ gịnị? Ọnwụ na-ewu o. Ise? Ọnwụ na-ewu. Onye nwe ọnwụ na-ewu? Maka woro ụlọ ọnwụ na-ewu o. Hey. Oyi ọ na-atụ gị? Ka ezi nke isi ama jijiji? Ọnwụ na-ewu. Onye nwe ọnwụ na-ewu? I don't understand. Ka ihe ọnwụ na-ewu? Ọnwụ na-ewu. Afọkwa m ha kala ọnwụ na-ewu o. Ala-afụkwa ife mụ la-afụ. Uguru nwee ịkpọ. Ee. Agbọ niile akwụwa agbọ oo. Achị nke na-awụ ahụ n'ụgụrụ. Agbọ karịkwala. Gbọkwa ụgụrụ o. Iwegokwa o. Chimuwene o. Hey. Elugo? Ọ gịnị nụ? Elugo? Fruity, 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 fruity. Imewo. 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 On. Ịmara mma. Ịmara mma nwaanyị. Ịdị ka ndị a Chukwu kere mbọsị ụka. Anyanwụ ụtụtụ. Nne ene gị anya m na-afụ nwunye m ga-anụ. Jiri nwayọọ. Ọ dị ọsịsọ. Mba, ọ bụrụ na ọ dị m ọsịsọ. Gbalụ, gbalụ. Afọ m bụ Richard. Lisha. Richard. Lisha. Richard. Lisha. Whatever. M ya bịa na. Biko ka ebe m esi na ọ ntu a ka ọ ntu a. Okay. Daalụ. Love danja mukatadila. Love chigakara bacha ana kwidi on the devil. Love chigakara bacha ana konana ana konenu. Love chigakara bacha ana pungo mere ona emekozo. Love chigakara bacha. Onye bụ onye vuletere gị ihe? Mama, m chọkwara ịkara ya. Nwoke ọhụ kwa ezigbo mmadụ. Ọ kwụ onye anyị fụrụ anyị nọrọ alọta ọrụ ha anyị jere. Ya duru anyị otu para anyị pantala ụlọ. Nwoke ọhụ kwa ezigbo mmadụ. Ịbara moto onye ịma gị. Ịbara ụgbọ onye ịma gị. Nwoke ọhụ wụ ezigbo mmadụ. Ị gara aga amara ezigbo mmadụ, Amuche. Ife ụtọ nọ na-emekpa na-emekpe na-emekpe ihu otu amala onye ọhụ wụ ezigbo mmadụ. Adanne, ya bụ na ị baala ụgbọala. Ụgbọala nke m gbara. Ọ kakwa nke ọha anyị na-aba. Ma iwe ji karịa, ụgụrụ atụkwala ebe ọhụ. Ụgụrụ? N'udu mmiri? Ife ụdụrụ ụgụrụ latụrụ ụgbọ ọhụ gasị a ao. Abasikwa ọzọ n'ụgụrụ udu mmiri atụgbukwe gị. Ịhụkwa m na ga-anọsikwa gị. Abasikwa ọzọ. Ọ gbajiri ọzọ. Ife eme ji ka m aba ntejela ụgbọ ọhụ ọzọ maka ụgụrụ ọhụ bikos ọ fọrọ nwa nkele ihe m na-emechizi anya m na-emezikwa otu ụgụrụ ọhụ latụkpa m ma n'imi laba ebe niile ma n'anya m ekwula atụ m dakọnụ dụrụ ogologo ife chọọ ịtụgbu m ụgụrụ. Chineke dike abaghịsikwa ọzọ. Manụ wo n'ivi kara mma ozuwo nụ ma gbajiri ọzọ nụ. Gị nwata ị chọrọ m ogbugbu. Manụ wo ivi kara ma gbajiri. Mụ na efu nwa enwe udu mma nwa ma maka Chukwu efu ya iko na ihe a mere m ji si n'ụzọ ebe m fọrọ ha buru ha ka m buna ha n'ụlọ ha n'ime ime obodo n'ime ime Abakaliki. Ichado, mana ahụbeghị n'ụdị a mbụ. Ị na-ahụkwanụ m n'ụdị a ka m gwa gị. Ozugbo m hụrụ nwa ofu ihe gwara m na onye a ka m ga-anụ. Onye ga-eme gịnị? Na afụgo m nwunye m ga-anụ. Gịnị mekwere Jenny? Na hapụgodu Jenny, hapụ Jenny. Jenny wụ akụkọ ụfụ na nkịtị na-agago. Gịnị meziri? Ị marọ? Ọ na-agba m okwu n'ezi, gịnị mere? Akọrọ m gị. Ịkọbeghị m nke a. Izu ụka gara aga ka m gwara Jenny, si ya Jenny, ka onye ọbụla gaa ọrụ onwe ya, ka nji ndụ mmeri ihe. Jenny adịghị agwa m eziokwu. Site n'ụtụtụ ruo n'abalị ihe ọ na-asịrị m ụsọ asị. Site n'abalị ruo n'ụtụtụ ọ na-asịrị m asị. Mfugoro ya na nrọ, ihe ọ na-asịrị m ụsọ asị. Ọwụkwụ a ka nna m ga-eji go ụmụ ahịa. Richardo, Jenny na-atụrụ ha asị. O bidoghị n'ugbu a. Ben, ka ihe na-akọ dị ha. So maka na nna nnagidebu na nnụọ nwaanyị onye na-aga ekwuru agwa m eziokwu chọka mgbu onwe m mba nụnụ adị m emezi echebu m ya agbanwe ụdị chekwa m anya ọ gaghị agbanwe ya dị mfe o. Ọ dịrọ hapụ ihe a. Ama na anyị ma na ọ na-ejike ka nwoke. Nwa nwoke ka ọ mana isikwuru ike nna m. Si ebe a pụọ. Biko emekwara m ihe. Biko no. Memekwara gị gịnị? Nye m so otu ohere na biko. Ihe niile a na-eme gị ọgwụ a na-eme onwe. Legoro gị. Arụ na agba gị. Mma mama gị ya. Legoro gị. Ihe na-adịghị eme gị. Ọ wụ ịbịa ya itechi isi pent. Ee, makpuo n'ụlọ. Ị mara ka esi esi nri. Kwesịrị ịdị na-agba bọọlụ. Bakman, si ebe a pụọ. Sunday! Sunday! Now listen, the next time this lady steps her feet into this compound, I will fire you. Do you understand? I didn't say I will shoot you. I said I will sack you. Now throw her out. Get up. Make her go, make her go. I will kill him for me. Make her go. I didn't want her go. I didn't want her go. Don dey well well. Biko zienụ, yọrọ m Richard, biko. Biko, afụka m Richard n'anya, emekwala m. Achọghị m ka Richard hapụ m, biko. Biko, yọrọ m Richard. Ah. Fichaa anya, fichaa anya. Nọdụ ala. Ah. Fichaa anya mmiri. Ee, ịmụ ihe na-eme ụnụ ụmụ nwaanyị mgbe ụfọdụ bụ na ụnụ ada ama ihe ụnụ nwere. Olee otu ị ga-esi na-ayị mmadụ dịka Richard si n'azụ n'ebe ya okwe n'isi, kpọta mmadụ dịka nọ nso sọọ nwanne nna gị, anyị kwere ekwe, mana isi n'azụ ahazi ya. Che na ya ga-achọpụta, a ga-achọpụtala anụ. Mere m ebere, ọwa kọrọ ekwensu. Ekwensu atala ahụ ihe ọrụ mbodochi ekwensu anya mere n'ụwa ahụ, ma agakwa ka m na ya karịa, ka m gwa ya maka m, ka m kọwara ya ọfụma. Echere m na Bla Richard a ga-amakọ. Lee n'otu, lee n'ihe iyi dị ka ndị na-agba ọsọ, ka ndị na-agba bọọlụ. Lee ụdị isi ịkpụrụ onye a ga-alụ alụ. Mana nwere ihe ome nsogbu ọ na burukwa n'obi na-ada ama ama ahụ na ofu ụzọ mechie ụzọ asaa ndị ọzọ meghee. Ngwa, sobodo ihe ga-aṅụ nwere ihe wejide obi aka o. Ọ dị agụ m nkịta. Ọ dị agụ nkịta. Gịnị na-agụ nkịta? Ah, biko yọrọ m Richard. Ngwa, nsogbu ọ nọ na ama ọ nwere nsogbu. Nwanne, akwachekwa nke ya. Richard o, Richard o. Ọ gịnị ka ị na-eme ebe a? Ọ gịnị ka ị na-eme? Ben, ihe a aka ọrụ gị. Ben, biko zienụ, nyere m aka yọrọ m Richard. Biko. Nwanne, were nwayọ, were nwayọ, nọdụ ala, nọdụ ala, nọdụ ala. Asịbụ m ka m hazie ka anyị tọ nọkọta, ka anyị kpakọrịta nta, mana a ga-emeji emeji. Mejie gịnị? Mejie gịnị? Si ebe a pụọ. O, ị chọrọ ịpụ? Biko, obi m. Onye nwe obi gị? Shh! Si ebe a pụọ. Biko, Si ebe a pụọ. Biko. Si ebe a. Ngwa, ka mkpọ ndị nche, nsogbu adọrọ, ka mkpọ ndị nche. Richard o, Richard o, Richard o. Ben, Richard o, Ruben. Ben, si asị ebe a pụọ. Si asị ebe a pụọ. Si ebe a pụọ. Ebi mgbe ọzọ, eh? Mgbe ọzọ ka anyị Mgbe ọzọ onye na onye. Ọ ga-anwụ. Ịnụgo nwaanyị? Ịnụbe. Kpọrọ nne ya ga-anọ ya. Ehe, nwoke ibe gị bụ anyị chọ ka nụọ ya. Alaikọrọ m ya. Nne, ya na ihe ị na-achọ ịkọwatara m bụ na ihe niile a gị na Richard gwodetara, m wee gwodocha ihe niile unu gwodere, Richard wee gbawa gị obi. Nne, ayọkọtara m Richard kamgbe ụbọchị ahụ. Richard asị m na m gawa na ọ chọọ mmekọ mụ na ya ọzọ. Richard esiwa m obi. Ịma na m ka fụrụ Richard n'anya. Ozugbo, ama m ihe anyị ga-eme. Ọ dị ka m ga-akpọ nwanne m nwoke. M ga-akpọ nwanne m nwoke nke onye amị, ọ kpọrọ ndị enyi ya, ha ga dọọ ya aka na ntị. Ọ dị ka nke ahụ ga-akacha mma. Si n'ọnwụ na nwanne gị nwoke ga-agwa ya okwu ọnụnụ, si ka ị gawa. Emego m ihe ọjọọ, biko. Afụrụ m Richard n'anya. Richard ama ntụọ m obi lawa. Ọ dịghị mma, n'ezienụ m eke m ga-eme. Maka na ihe m ji okwu bụ, ọ bụrụ na m kpọọ nwanne m nwoke, ọ bụrụ na Richard eme, ọ ga-eme ọ gbanwee obi ya. Ọ gbanwee obi, ebezina akwa. Ee? Ọnwụ akwa ga-eme Richard agbanwe obi. Ebezina, ozugbo. Ọ bụrụ na ọ chọghị ịgbanwe obi na-ebe akwa, ọ ga-eme ọgbanwe obi ya. Ewe n'iwe. Ee, nwanne m nwoke ga-enyere anyị aka. Ịnụ? Jenny, why you ignore me all this while? You dey fuck up o shoo. Na why for you? My dear, you no go understand. I no fit ignore you now. I dey pass through hell. But wait o, na about that your guy Richard. Yes o. Na about him. Na Richard o. Chai, if na for worry, the way we go take deal with that guy, that is, we go machete am, we go use bottle, we go break bottle for him body. Aye. Wetin you call am? Worry. Here na Enugu, here no be worry. You no fit do anyhow for dis place. Leave that thing. Leave that thing. Even though na Enugu or no be Enugu, all I know, if na for worry, we for deal with am. We for no reason im matter. Ah ah. Comot body o. What of those army parole sef na? Mo use dem now. Na true. I dey reason dat thing. I dey reason am. Mba, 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 Jen. Mba, ekwe m. Ịdị ya adịghị eme ya eme. Ya gị ji asị m na nje ebe nwata nwoke mmadụ kpalịbịa ya tigbuo ya maka na ọ sị na ọ chọọzi gị. Adịghị eme ya eme. Chọọzi gị bụ na ọ chọọzi gị bụ na ọ gbala anụkwaghị m. Biko zienụ, ị ya ayọnwụrụ m ya dịka nwoke ibe gị. Ị agwa nwunye okwu ya anụ. Biko. Jen, biko. Jen chọrọ onye ọzọ. Ana m arụ otu a. Ọrụ anyị abụghị otu a ka o si aga. Ha? Mma eme otu a biko. Jenny, bịa ka anyị nawa. Ka anyị nawa. Nwanne m nwoke, biko ewe n'iwe. Ee, anyị ka ga-abịa chi ya ọzọ. Mgbe ọbụla anyị chọrọ enyemaka gị, anyị ga-abịa hụ gị. Ada ma m ị ga-enyere anyị aka. Biko, ka anyị nawa. Jenny, bịa ka anyị laa. Nsogbu anọ. Jisie ike. Oh, thank you. Kemgbe mbọsị a m fụchalụ gị, adị m ehiwuzi ụra. Ana m eche echiche gị ụtụtụ, abalị, anyasị. Adị m ehiwuzi ụra. Ilekugba he ụra. Ọnị. Enwọdụ he. Ọwụ ewu ọmụ amụ adịghị ehi m ụra. Lai kụtara n'owive osisi a esiri maka ọgwụ ịbalị nwụ na ya hụ adịghị mma. Ọwụkwa na ịba, ọwụ ịhụnanya. Ị na-eme anya na mkpọrọ anya, ị ga-ama na ahụrụ m gị n'anya. Ndị oyi vụrụla ya. Ọwụ ịvụ avụ, agaghị m avụnwu gị avụnwu. Achọrọ m ịnụ gị, ọwụ ịvụvụ. Yee! Ị chọrọ ịlụ onye? Isi m afụ ụmụ nwanne m, afụ nne m, soro ụlọ ya mba. Ọ ibila aka? Mba, nụ, awụrọ ị ga-ahapụ ha. Nnụọ gị, m ga na-elete ha anya. M ga na-enye ihe ọbụla ha chọrọ, ngụnye ha. Ọ wụrụ efe, ọ wụrụ nri, ọ bụrụ ji, ọ wụrụ ede, ngụnye ha. Ọ wụrụ ụgbọala. Mụ sị gị bịa laa ya, mara alụkwa awụ. Mgbe ọwụ mba nụ, ayi, kezi nke ya, nke onye na-eche ma adị nke onye ga-alụ mmadụ n'ahụhụ. Akịta ekwe m ụdịrị ụka ọha ọzọ, ma chọkwara ịnụ ha. Na m bịa lụọ ya. Maka na Akị na-alụkwanụ. Amuche, gekwa ntị. Afọ m ha ka ibekwa ebe ma tụkwa ọkpọ o. Ndị aka o ji pụtakwala ebe ya sị na m lụọ ya. Ndị aka m na-alụkwanụ. M lụọ ya o. Ọnwụ ọnụ ọhịa. Abịagbalekwa ebe anyị ọzọ. Abịagbale o, abịagbale. Aa o. Lama akakwara ndị be anyị lụọ sị na m bịa lụọ ya o. Ọnwụ ọnụ ọhịa nọ. Ọ bụ bọdụ na-eme. Ivu onye elu. Kedu ihe ị na-agba? Ike bụ otu oteke mbụ. Ụdịrị akpụ o lere ichere akpụ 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 ụmụazị. Akpụ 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 nwatakịrị ibe lere ite okenye. Uche kere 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 o nwebe nrịtara. M nụrụ na nwoke nwoke mbọchị mvụmara anyị n'ụzọ na ọ bịara unu n'usu na ọ chọrọ ịnụ. Ọ ife m fụrụ. Nọ ife vụrụ avụ. Ọ karịa. Si lọla abịa ịlụ m. Ndị otu yi tụkara ọkpa ka ife m amaghị si lọla abịa ịlụ m. Onwe ife ọ nwụrụ ụlọ abịa mfụ. Ndọtị gị si n'ekwu otu ọ bụ. Ndọtị si ekwu otu ọ bụ. Ị makwana nke ọ ka mma. Ndị otu nke m si. Otu o si kara mma bụ na ịnọ n'ebe a na-ata avụvụ n'ọdụ n'mma. Ya nụ oduru na-adị mba. Ya nụ na oduru na-adị mba, ịnọ n'ebe a na-ata avụvụ, ọ ka mma. Mụ hafụ ụmụ nwanne m, hafụ nne m. Hafụ ezinụlọ m jeela mba sịla m leje elu di m lụgburu onwe m la di wi tụgara ọkpa ibe m amaghị sịla ọla elu m. Ndị ya na onye nọ na-egwu dịrị egwuregwu ọhụ. Amuche chọrọkwa ka m jụọ gị. Nya ihe na-akọwa kịta bụ na ị chọghị ịlụ di, di ada agụ. Ma chọ na wa ịlụ di. Hei, nchọgodo ịlụ di ma lụọ mgbe ọzọ ọ na-awụ ugbu a. Ọ mgbe ka hụrụ. Ọ ga-abụ ihe ọ chọrọ. Mala nọ na ume nwere ike ịhafụ ụmụ nwanne m hafụ mma m sị na m na-eji ilu di la mba mala emenewe eme erọla onye ọ na-akọla tụkọrọ ọkpa sị na ọ chọrọ ịlụ m erọla wa nakọ ọ bụkwa ebe ome wụrụ ma chụọ ya ọsọ ị na-ekiri ọsọ maka na gịnị mere ndị bi na-ekiri ọsọ nke ọ kakwa mma o na-ekwukekwara ngụ mgbe ị na-ezu njọ njọ gị onwe ụlọ azọ njọ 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 ịla avọ ọhụ na m na-avọ ọhụ ị na-ezu njọ njọ ọ bụ ihe okwu nke abụrụ nke ịvọ ọhụ ihe ọ na-ekwu bụ eziokwu nyere onwe gị aka unu vụọ n'ọhụ ị ga-agba ọgba egburu amụsụ unu vụọ ya ọhụ ngwa nọdụ n'ebe taja avụ nọdụ n'ebe La mta ya gbasara ya dụrụ na mma oge ịdụrụ anyị n'onwe anyị na mma ya bụ na ịma ọmara ndakwa n'ibe mere ji ka iji nsụ niile ịzụ njọ njọ jee lụ na ya nụ lụọ ya ne gbala dọrọ ụlọ mma mgbe ọ ya vere anya wele eme otele otele mote anyị si lebe fụ Uche na mgbe onye bịara ebe ozugbo ozugbo ahụ ịpụ ọsịla nne mere ndị ebe ọ nọ ọ nọ n'ime ụlọ elu ihe akụkwa mama yara mama lana ife ha laka nna mama Mama, ọ bụ nwa gị amakwa na ị ga-enyere m aka gwa ya okwu maka na ikwu okwu ya agbanwe. Nna, ka m sụọ n'ọnụ ị ga-aghọta. Daalụ. Anụ m ihe i kwuru mana ọ ga-amasị m ma ị ga-ahụ Maazị Onkwe nwanne di m sọsọ ya na-ekwu ihe na-aba m uche n'isi. Ịnụgo? Maazị Onwukwe ka ebe obi obi nso ebe ọ nwanne di m ka ọ bụ. Achọrọ m ịgafe ugbu a kịta. Ọ dịkwa mma ka m kpọọ nwa m nwoke ka o duga gị ebe ahụ. Biko. Obinna, nyere m aka gwa ya okwu ka o kwete nụọ m biko. Anụ m ihe kwuru ọ bụrụ maka nke ya wee kweta n'oge aga m aga ọ ga-ekwetakwazi n'oge mana ọ bụghị ebe a ka okwu gburu oyi ya na-eso ihe na-ayị eso erika. Aghọtacha m ka ọ talụ m kamgbe papa nwatakịrị ahụ nwụrụ mama ya o wetabeghị onwe ya bụ ugo nwaanyị ruo taụn so n'ụwata ahụ na-ahụ maka ihe niile a na-eji n'ụlọ ahụ ma erimeri ma ọ maghị ma ihe ọ bụla na ụmụ na-ede ndụ maka na ụmụnne ka pechiri mpe ha ka bụcha nwa dekpe edekpe. Ichie, nke a bụrụ okwu nke a bụrụ okwu o kweteghala nnụọ m ihe niile eji ebi ndụ ma akwa o ma ego o ma nri o m ga na-enye ha m ga na-enye ha. Ichie, otu ị nọ mụ kwesị ịdị na-enyelu gị aka mụ kwesị ịdị na-eleta gị anya mụ ga na-eleta gị anya. Aka ya gwa nke m ka aka m jara aka na agodo na ọkwa ahụ mmewuru m ọkụ ọ dịkwa mma ọkwa na enekwa ya bụ na ihe na-ekwu kịta na ị ga-eme mgbe ọzọ adịghịkwa mgbe ọzọ adịghị anaghị m agwa okwu ndị ọ ga-ekweta. Ichie, imeghala ka m uche nụọ m ihe niile ị chọrọ n'ụwa m ga na-enye gị. Ya bụ na eke obu ga-eruwe m ọ dị mma ngwa bịa wulitebe mgbe ụzọ adịghị mwulite ụzọ adịghị mbụ wa bịa na wajio. Okay. Ụzọ ya moto. Daalụ. Isi ike nna m. Jikwa ya na ya moto. Daalụ. Deme. Daalụ. Papa ndakwu na otu si mara ala nwoke ọhụ ezigbo mmadụ. Ịmara onye ọwụ mmala ọ bịara ebe elu ma ọ lụkpa m otu ọ para mgbala ka ụnụ afọ gbaji m enye ọzọ. Ọ ifo bịara ime. Nwanne m. Ka nsogbu nwoke ahụ nwoke ahụ bụ ezi mmadụ. Ndị otu si mekọrọ. Ọ dịka mmadụ. Ahụ m dịka onye juru ere ya na ya hụ. Na ọ dịghị mba. Ọ ma aghọgbu anyị otu nsogbu ya. Ndị be anyị chukwu na-eji eya ma ọ kachara acha. Onugone m ya ma nejere ya dịka onye maara ihe nwata maara ihe na-agbawa mbọ onwe ya. O ji ekwu na mbụ omume. Aga m akwa ebe dị njọ. Kwe maara. Na m kara eziokwu. Ọ chọkwawa elu di. Tefekwa. Ose m afọ ụmụ nwanne m hafụ nne m lee agụgụ gbuo ha nsịla m leje ịlụ di. Memejekwa ya. Gị mbụ na ị na-aṅụ nkọ ji. Nwa mgbe gị ee gafee ekwe onye mere ọ bụrụzi onye na-anụbe na-ajụ. Iji atọ n'aka nne gị? Ee, m chọrọ ịtọ n'aka nne m. Ekwa, ọ bụla ju ihe ka. Ị ga-epi efu ka i wee mee ndị. Ma na-epiefukwa ife ọbụla. Etu nne be nna epietebe nne gị ka ị ga-esi piefu jee n'obodo onye ọzọ. Na nwaanyị bụ obodo onye ọzọ. Ọ kakwara m mma na m tọrọ n'aka nne m karịa n'aka onye mba. Ị ga-ana ka i wee nweta ka eji nweta gị. Onye m ezi ihe ka ọ bụ. Ị ga-ana ya. Uche. Eziokwu na ị na-enyere ezinụlọ anyị aka mana o nwere mgbe anyị na gị ga-ebigide bika maka na ekpere nne na nna niile bụ ka ụmụ ha nụọ di, ụmụ nwaanyị nụọ di nụpụ, ụmụ nwoke anụbata. Nwatakịrị nwoke a na-abịa na nke anyị, afọ m na ọ fụrụ gị n'anya nke ukwuu ma na-enyekwara anyị aka n'ụzọ dị iche iche. Ajụọ m n'uche m, ọ ga-amasị m ka ị nụọ ya. Ị na-anụ ihe m na-ekwu? Amauche, ị ga-anụ ya o maka na ọnwa agbọghọ toneghị onye mụrụ nọ n'ọza zuo onye na-alụ. Ị ga-alụ ya o. Ganje, ganje, ganje,